Igbo yo achọ ka nkene unu ya maala unu mma adaptagokwa m ka nsi adapta mana assistance na abudat na ịmana information bụ key, information bụ power. Mkpọọ gị ngwa gị achọ ka isolu m na onwe ife nchọ ka ngosi egosirokwa ị ga-emesa na asị gwa anyị ozi information na ebupụrụ ebupụtakwa m dị info ọ bụrụ na onwe ka Chukwu si gọzie anyị wee sị ka ịkpakọrọ one or two nye anyị mago ife a na-akpọ homicide ihe oyibo nso na mgbe ego a na-ekwu okwu ife dịka edifice of my homicide ihe ebe nwere aghọta so ọ bụrụ na enwere nwoke isi wee erect ya ọ bụ bungalow ọ bụ ịza bịa ngosi ife eji achọ ụlọ mma bịa ọ bụrụ na epi anyị ị ga-afịa ahịa Home Right Paint and Chemical Industries Nigeria like itinyekwu limited onwere ife na-eme itogo everything ọ bụla eji achọ ụlọ mma anyị nwere ebe a paint ọbụla akpọ paint na adịbe m na-ekwu ife ọbụla akpọ paint ebe a ka ị ga-abịa ewuli ya etu ọbụla isi chọọ onye ọ dị ebe a o nwere paint bụ na ịgba akịta 5 years nwanne ikwu bụ okwu retouching self ebe a mana onye nwere info ga-agwa anyị ọ bụla ma agwara kịta ga-agwa anyị na o nwere problem e nwere Nigeria just ka nkọwalị otu asị dị ife ada agaghị o nwere paint bụ na ịgba ha n'ụlọ nwanne after 6 months ya agbagharịpịa yetogo ị na-ene ụlọ anyị na-asị nna kwakwa spend ego ụbọchị a mana ebe a ka a ga-agwa anyị nekwu ya ebe a Home Right ọ bụrụ na ịtụọ na Asaba ịbịa na building Home Right Paint ịbịa ebe a iwere ya ole ọkwụkwụ bezi ka m gosi ya gosi maka chọọ ife m ga-egosi ide atụọ daa ọkwefu ngosi na o nwere ọzọ ka mkpa a na-ekwu okwu nwefe dịka wallpaper nwefe ji ediza dekọ achị gị dekọ nya nwefe decoration na ahịa ise eze gị ife ife bịa ka ngosi ya bịa nwa just tụọ down ewere ya o nwere nke a na-akpọba maka chi o nwere nke a na-afụ anya o nwere nke esi Ijipt a na-akpọ stuko bịa ka ngosi ya stuko onye nwere ogolu bịa na-enye ebe a stuko nke a na-adọba ya n'ime ịbịazie ịbịakwara na ịchọ onye ekwuosi nye gị stuko ka ebuli ya bunye gị ama m na-aghọta ebe nna je na nwanne ebe anyị nọ kịta ife ọbụla ịchọ anyị na-enwe wallpapers ụdị ọbụla ịchọ nwanne kụọ n'anya nụ ka ị na-abụ ya nụ iyetogo so ife ọbụla ịchọ na ebe anyị wepụtala ya etu ọbụla isi chi ya kọmpanị na-eme yetogo Home Right ịbịakwara na iji ọfa ebe bụ Home Right mana o nwezi ife ọzọ dị mkpa nchọ ka ị malụ oge anyị bidosi biznes ya anya bụrụ na anyị ga-emesịa luo na mana olileanya dị ife niile abụ as a result of focus and hard work ife niile na-eje esekpuru anyị na-ekpe ife niile bụ nwanne mana ife ịchọ gbasie mbọ ike na ọ ga-aba anyị bidoro na akwa n'akụkụ ebe ya na ka anyị kwụ megide shọpụ pụta from there lebanye megide na arise ngwa ka anyị gbada anyị nwanne nwere so nwakwara egosigo ya ife a niile ngosi egosi gị stuko paint gosi ya ma emotion anyone ịchọ just bịa ebe a na Home Right ka ewere ya etu ụmụ ihe o si adọnye iru onye bịa na-ebulu nke ya nke wazi na onwe ya ị na-edikwuli ya ọka iwe chọọ ụlọ mmanụ ihe togo otu esi ekpube mmadụ okpu eze ife niile zuo oke otu a ka esi wee niile nwanne ịchọ ọka mpịacha ga-apịacha ọka mmụọ n'olu ekisichọ ka mmele ya nwanne ọ ntali ya egwu egosigo gị ife niile m ga-egosi otu anyị si wee mee ya na ọ ya bụ information is key, information is power. Onye ọbụla ga-anwụ anwụ ka ya nwụkwa, onye ga-adị ndụ ga-adị ndụ. Otu anyị nọ, I believe na anyị ga-adị ndụ. Onwe ife ọbụla na-apụta na-egosi ya. So mgbe ọbụla itinyere iru na Asaba ma ọ na-ịrụsị ụlọ, you need ezigbo paint, anything concerning interior decorations. Ịbịa ebe a na ife a bụ ga na-akpọ Home Right. Ịbịa ebe were ife ọbụla ịchọ. Information anya were alụ ezigbo ọrụ. Ọkwa mụnwa ka apụta akpọ Igbo eze ụmụ iyo $1 million mgbe emesịa na chọọ